n'ihi nke a ọ bụ oke na ọlụ dịara onye ọbụla itinye aka ịfụ na anyị nwere nchekwa nye ndụ na ngwongwo ọha na eze ka anyị jikọọ aka ọnụ dọrọ gọọmenti ukwu ka amụma aga nke ọma ọ bụ na o nwee ihe ịfụlụ kaba arụ nye mkpesa n'ebe kwesịrị ka eme mkpesa ahụ ka wee nwee ike ịfụ na achụrụ ndị ajọ mmadụ ọsọ ụkwụ elu a na-echekwa ndụ na ngwongwo Anambra steeti lota akara nke ị ga-akpọ 5111 maọkwa 08002220008 gerezi aka ụwa ka ọrụ aha mba ọbịa n'uju egolum Gọvanọ Chukwuma Soludo ekwuena na ọchịchị ya agaghị anabata agwa ikoliko ma ọ bụ alụ na mpụ n'ụdị ọbụla wee guzobe Operation Udo ga-achị na amụma abụ nke a ga-eji wee chekwa ndụ o kwuru nke a n'oge akụriri ụlọ 4 bụ nke ndị ekperima na ndị ajọ mmadụ ji were ezo ndị mmadụ n'eze Nwankwọ Uruagụ Nnewi nakwa ụmụ Umejiakụ Nnewi chekwara na ụmụ Ogbo Nnewi ha nchadịgbodo na Nnewi North. Onye so wee mee njem a bụ onye ndu kasị n'ọnụọgụ n'ụlọ ọgbakọ omebe iwu Anambra steeti bụ Honorable Ikenna Ofodeme Mayor Nnewi North Maazị Echezo na Anazodo nakwa imerime ndị ọzọ ka anyị sonyere Emmanuel Okonkwo bụ onye so wee mee njem a welitere anyị akụkọ a. Gọvanọ Chukwuma Soludo nke ọ bụ onye nọchite anya ya bụ osote ya bụ Dọkịta Onyeka Ibezim kọwara na ọchịchị ya bụ nnọọ nke na-achọghị ihe ọbụla na-eweta ọgbaghara ma ọ bụ imebi ihe n'ụdị ọbụla. Ụfọdụ n'ime ndị bi na gburugburu ebe ahụ ya nakwazi nwanne nna ya bụ nwa amadi bụ isi afọ kwawa okpu na ya bụ mkpamkpa na-akpa na Nnewi nke akpọrọ afa ya dịka Chinemerem Ọfọma kwuru na ha amaghị na ya bụ nwa amadi na-eme ụdị ihe dị otu a ma gwa gọọmenti ka o mee ihe ọbụla sọrọ ya na ya bụ ihe. Nwa m nwoke a na-apụ na-abata and onwe ndị ọya amụghị m ọnwụ na-eme ụdị ife ahụ ebe a before God and man. Gọvanọ Soludo bidoro ime na Anambra steeti ọsọsọ ife anwa bife nwere ike isave ndị mmadụ na this situation of kidnapping and insecurity. Nwa wee go Obiora na-ekwu enweta ụdị ihe dị otu a si kwakpọ ọnya enwudekwa n'onye ahụ si edebe n'ihe edebe. Site na Nnewi nke dị n'okpuru kansụl Nnewi North abụ m Mmadu.